onye ahụ nwere F9 agaghị acha Anambra. Ndị ahụ dị efeke PhD ọ gaghị acha Anambra. Onye ahụ dị fake PhD ọ gaghị acha Anambra. Onye ahụ dị F9 ọ gaghị acha Anambra. Anambra dị egwu. Dakpọkọ ibe a onye dị efe ka ibe a ọ nwere ka ọ dị na egburu ọgwụ niile. Kedu ibe anyị ga-akọrọ ụmụaka anyị? Anyị na-agwa ụmụaka anyị gafa kụzibe akwụkwọ ike etu anyị si achụ ndị feki dibịa na ndị feki eze nwanyị, maka fa na-akọnfuse ụmụaka anyị na ọbụrụzi aka aja aja na-ebute ọnụ mmanụ. Etu a ka ọ dị onye ga-elu skuul onwe F9 o je mụọ ọrụ nụ, ọ bụrụ ije ka ije bụrụ gọvanọ.